Na ndị be anyị kenekwa mụ na biko na amarọ m onye Reverend Mbaka na-agwa okwu anụnwa, amarọ m ndị ọ na-ewejere okwu anụnwa, mana ọ sị ka o tinye ọnya n'ihe na-eme n'ime prophetic ministry because ihe a bụ field ọ nọ n'ime ya. Mana ndị mmadụ ji eje na-ata agịza Evangelist Ebuka Obi n'ukwu. Amarọ m ihe nwoke a mere unu, ọ bụzi ekwu okwu ọbụla ya nwa ka a na-agwa ihe akwa ndị so-called Christians bụ na anyị bụ Christians, mana mmadụ ya ekwu okwu nwere onye ọkpọrọ afa unu eburu okwu kpaghalịba taa gị bụ onye na nwere ihe o mere unu n'okwu maka na everybody just want to trend. Biko na achọrọ m ka unu gee Reverend Fada Mbaka ntị ka unu nụ ihe okwu maka na ndị mmadụ na-eweze ka onye nwere ya ama. I don't see reason why you put in mention Zion, na mention Evangelist Ebuka Obi, whereby categorically ịmakwa na onye a bụ spiritual soul na ya. Onye a bụ spiritual soul na ya. And Mbaka can never come on pulpit criticize Evangelist Ebuka Obi. If you are waiting for that day to come, never, you will never see it. Rather, he will call him to order privately. Open on when he take it from me. On video inwe go ebe Fada Mbaka na akpọ Evangelist Ebuka Obi afa sia na Evangelist Ebuka Obi nke a bụ nke ikwu na go post it come for tag me there, mention my name there. By the time you mention my name 1 2 3 4 I will definitely see it. And then in this video kono malo onwe ka Fada Mbaka si wee kpọ Ebuka Obi afa na video anọ. Ndị mmadụ na nsogbu ha na-create problem ebe problem na dịrọ. In this video, kuno what ihe iwe m n'ụbọchị nkịta. Sagor is na unu. All this arrange thing na-ewuzi kịta. Mmadụ esi n'azụ matacha everything about you. Send otu ya ga-abịa kpọta gị. Ọfụ gị ọkpọwa gị afa. Ya bụ arrange work. And ndị niile na-ezuzu dị ya must be careful and stop deceiving people. Stop deceiving people. Deuteronomy chapter 18:20 say, otherwise you will die. Because people have problems. Don't perpetuate their problems by adding another problems into the problems they came with. It's manipulation. If you want to be famous, there are other ways to be famous. If you want to be rich, there are other ways to be rich and wealthy. It's not through prophetic deception. Prophecy is a dangerous unit. Prophetic ministry. And every second is not a time of thought, says the Lord. If somebody tells you something, say, somebody told me. Don't say the Lord says. Onye sigi ni amara afage pa afage sigi ade no Isiagu. Onwe nwanne gị nke ọzọ nwụrụ anwụ. Nwanne gị nke ọzọ dị ndụ menka. Enwe mgbe unu bi na Cameroon. Degekwe. Ya ji mara ihe niile. Josiah ya ajụjụ. Kedu ihe nkụziri na UNEC last week? Ebe ọ bụ ọmachasịrị fancha fụchasị ha ncha. We can't allow you people to be deceived. Deception is moving like a whirlwind in the church today. People are defrauding people in the name of prophecy. Even in the days of Jesus Christ, he doesn't prophesy to everybody 24 hours. Oh, God, so Chineke ozie. Onye ahụrụ gị mara afa gị ngwa, ya gwazie gị afa nwanne gị nke ọzọ n'ebe dị otu. Ebe a kwadebere ha ka ha kwudebere. Ọ bụrụ na m ekwuru ihe a, Chukwu am happy with me. Many people who are mining money from your people, mining money, are using prophetic deception. He has coming job. Beware of them. I want to say beware of them. Metuma the son of the way I can say zekwere ha. Oh ha ga say zere nwunye gi. Erizgo ne nwunye gi si. Ka nwanya wee payozie gị nne. Nne di gị egbu oge. Mama gị hetiri gị. Ya bụrụ gị n'amụma na mama gị ga-eje bara ọ ga-bara gị mba echi. I mere ihe na-adịrọ mma, mama gị na ọ ma bara gị mba.
Ke gosipụla amụma ka ọ bụ. Amen. Anyị na-ekwu maka Deuteronomy 18 verse 20. Ọ bụrụ na Chineke eziri, ọ ga-ezi n'onwe gị. Be honest and be sincere and be authentic. Ọ bụrụ na m na-apụta ụka na-abịa ụka ebe a, mmadụ banye na moto m wee sị m na onye dị otu a bụ moto dị otu a nwekwara nsogbu dị otu a. Ịgbagotezie n'ọta sị, thus says the Lord. O nwere onye na-ebe afọ ya bụ Joseph. Joseph. Metụ onye ya gasị afọ ya bụ Joseph. Metụ ya aka, mmadụ ise anọ n'akụkụ gị, metụ ha aka. Say, are you Joseph? Are you Joseph? Joseph from Ekulobia. O tega alụwala ọlụ a na-alụ ya alụ. Kwa mmadụ gị na a na-alụ ya alụ. Ha na-alụ ya alụ. Ka etipi akwa udene a. Ihe a bụ akwa udene, a ga-etiwe ya. Ụmụaka emeta akwa udene che na akwa ọkụkọ. Akwa niile abụrụ akwa ọkụkọ. A na-enwe akwa agwọ. Imekpo na akwa agwọ kpọnye na poultry farm gị, aha chee ya na akwa ọkụkọ. Nwa agwọ jide ọkụkọ gị niile tarie. In the time where everybody needs signs and wonders, deception is very easy. And inu berodi, agagwa ye marriage inu berodi. Oh ya keregi. How do you want somebody to control your destiny? Stop putting your destinies in the hands of human beings like you. Only God is able to handle your destiny securely. If you have not married, and so the Bible says in Psalm 115 verse 12, the Lord is mindful of me. The Lord is mindful of me. Can somebody be more mindful of you than God? In Psalm 138 verse 8, the Bible says, God will perfect that which concerns you. Ihe bụ ihe banyere gị, Chukwu ga-ahazi ya nke ọma. Bere so ma ọ bụrụ gị ka ọ gbasara. Ihe ọbụla gbasara gị, Chineke ga-ahazi ya. He will perfect it. Because in Philippians 1 verse 6, he says, I am sure that the Lord who started this good work in you, my Bible says, will develop it and perfect it for you. He will perfect it. Because in Hebrews 13 verse 2, the Bible says, looking unto Jesus, who is the author and the finisher of our faith. That is why in Hebrews 2:9, the Bible says, we do see Jesus. Anyị na-ahụkwa Jesus. And the Bible continues. In John chapter 1 verse 29, look at the Lamb of God who takes away the sins of the world. Nekwe nwa atụrụ Chineke, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ọ bụ naanị ya ka a ga-enekwesa anya maka na okwu ya asị. Now the book of Isaiah chapter 28 verse 16, he is the rock, the stone, tested and trusted, placed upon Mount Zion. Oke nkume anụchara n'ọnụugwu Zion. Onye ọbụla tụkwasara ya obi, ihere ama mme ya. Anọ m n'ọta na-agwa gị Nwachukwu na ihere ama mme gị. Ebe ị na-efe Chineke. Ndị tụkwasara Chineke anyị obi, ihere agaghị eme ha o ruo mgbe ebighị ebi. Ihe a bụ okwu a. Anọkọta na jiri ndị mmadụ kpawa ego. Ọ bụrụ na iso alụla any man of God arrange work, run away. Jee mepe business kpawa ego. Stop using the name of Yahweh Sabaoth, the name of the Adonai, the name of the Elohim. This is a sacred name. You can't use God's name and dupe anybody and go free. It's a matter of time. Ọ Chukwu ga-eji aka kpọlite onye amụma. Ịma njide na-eto ọnụ na-agara, ọ bụrụ ihe eji eto ọnụ. Onye ọbụla amụma bịara dịka onye meri ebere, aha ya bụ sorry. Ị ga-evu ihe a na-asụ. Ọ bụrụ the ministry, prophetic ministry is not a money fetching ministry. It is rather
a self-sacrificing ministry. It is a ministry of death. Take, for example, a man of God like Jeremiah. Go to Jeremiah chapter 38. You see the man put inside a deep well. That is a prophetic ordeal. As a prophet, you don't just mine money. It's not all about money. Remember what the Bible says in 1 Timothy 6:10. The love of money is the root of all evil. 3 things that can kill a man: wine, wealth, woman. 3W. Ibanaru B, A, B in a check. Ibanaru B, C. Wealth, wine, a woman. 3W. 3 dangerous W that can gladden the heart of any man, but can destroy any man.